All right, I'll have to do it. I'll follow you over there. I'll enter to follow you. Go over there. I'm always on Facebook. Yeah. What do I want to tell you besides you don't work like me? I won't be like you now. No, I want something give me. I won't be like you now. No, no, give me pounds. I go collect them. No, stop. Are you afraid? Stop. My name Ogbanje. Ogbanje. No.